ọkụ ruo ụlọ amara onye kpatara ya. Ihe a abụghị naanị ilu na-ekwu maka ego mmadụ kpatara, kama na ihe a bụ ilu na-ekwu maka oke na ọrụ dịịrị anyị dịka ndị Igbo. Otu esi amata ọganihu mmadụ nwere nakwa otu ọ kpataruru ego abụghị maka ihe o nwere na mba, kama ọ bụ ihe o wetara ụlọ ma jiri ya kwalite obodo ya na ndị ya. Site n'otu ọgbọ ruo n'ọgbọ ọzọ, ụmụ amaala Igbo ma ndị nwoke ma ndị nwanyị ewerela n'ihi iwerute akụnụba ha ụlọ kwalite obodo ha nakwa ndị ha. Ha arụọ n'ụlọ, ha arụọ n'ụlọ ụka, ụlọ ahịa, ụlọ akwụkwọ nakwa ụlọ ọgwụ dị iche iche. Ha ewerekwala n'ụzọ a rụọkwa ọgbakọrọ dị iche iche n'obodo ha. Otu egwu ahụ ka na-akụ taa, dịka ụmụ amaala Igbo gbasara ebe niile ma fesaa nku ha dịka nnụnụ. Akụ gị ọ na-eru ụlọ? Ị na-ewerute ihe ndị nwere ụlọ? Akụnụba gị, amamihe gị, ntụnye gị, ewumewu gị na mba ọ na-erute ụlọ? Ị na-akwalite ndị gị site na ihe ị kpatara na mba? Maka na ọ bụrụ na akụnụba gị eru n'obodo gị, ihe ọ pụtara bụ na akụnụba gị enweghị isi na ọdụ n'ọlị. Na-enyo ndị Igbo ji ele ndụ ma na-ele ụwa n'ozizi ya. Ọ bụrụ na akụnụba gị akwaliteghị obodo gị nakwa ndị gị, ihe ọ pụtara bụ na akụ gị erubeghị ụlọ. Akụ ruo ụlọ amara onye kpatara ya. Ọ bụghị okwu maka ego, kama ọ bụ ihe na-ekwu okwu maka oke na ọrụ dịịrị anyị dịka ndị Igbo. Ozi a sitere n'aka Ahajọkụ Center. Ya bụkwanụ maka Ahajọkụ Lecture ga-ebiri ọkụ kpọmkwem n'abalị 27 na 28 nke ọnwa Nọvemba 2025.